Ịfụgo na ebe a bụ ebe a na-ekwu maka rice Abakaliki, the famous. Ịfụ ọka ya na-ebugharịta Ebe ebe ahụ dị rice the mill. Famous Abakaliki rice mill, ebe a ihe a na-ekwu. Ebe a ka a na-ekwu. Rice anyị na-ekwu maka local rice, ịma na a na-ekwu okwu local rice, ndị be anyị anaghị aghọta. Ebe a bụ ebe a na-akọpụta ya, na ebe a ka a na-eme ya ụdị dị iche iche. Ịfụ nke a ha na-emecha, nwanne, adaalụkwanụ. Ndewo nọ. Ịnwe ihe a na-eme, a na-apaki the rice. Rice a ga-ele ele dị. Nke a nke a na-ere. Oh, Wele gị ele. Okay, supply kwunu na-ejezi ime na. Okay. Ịhụ ya bụ ihe. Jisi ike nụ. Ịhụ onye na-arịcha anya, ebe ọ bụla ịfụ rice, rice dịcha ebe niile. A na-afụcha m ebe a na-edecha destoners. Nya a ga-ewepụ okwute. Ịfụgo n'ihe a na-eme ebe a, na ihe a na-eme ebe a wụ ọrụ ụmụazị na-arụ. Na ihe eji otu esi usoro eji eme rice karịrị akarị. Ana ebe a niile bụ rice, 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 rice. Ana ndị nne nwaanyị niile decha ebe, onye ọbụla ụcha, onye nke nọ n'ụdị nke ọbụla na ụdị nke ha. Ebe a na enwe nwaanyị anyị eme isi ebe a ka ọ kọwakwuola anyị ihe ndị ọzọ dịkwa iche iche a na-emekwa na ya bụ ihe. Okay, ebe a. Madam, Madam, ndewo nọ. Kee ka ime? Kee ka isi eme? Kee ụdịka rice nweka ihe ị nwechara ebe a? Okay, Okay, mass. nke ahụ mass rice. Ngoti akịta mụ a ga-eji aka wee bido wepụ okwute. Okay. Hey, ya Ọ bụ bụ ihe na dịkwa nchọrọ egwu. otu ahụ. Ọ ụdị nke a ka a na-akpọ ụdị nke a na-ahụ emechaa the stone, ọ dịka foreign rice. Ka ihe a na-akpọ aha rice ebe anyị na Number 9B. Ojugo rice. Ojugo rice. Hey! Ezi nke eji akpụ ya ojugo rice. Mana ịsa ya abụọ omege kọkọsịala ya ojugo Ee, rice. ma apa bọọlụ taa prepare anya, ọ bụzi na Ojugo rice. Kedu mgbe ọ ga-adị na raw one, ọ bụla bụ omega? Ị na-anụ?